Minista nke steeti maka ihe na-eme na mba ọzọ wenye gọọmenti etiti bụ Ambassador Bianca Ojukwu amalitego ọrụ dịka edusiri ya n'iyi ọrụ n'emume ọ bụ President Bola Ahmed Tinubu nọ n'isi ya. Minista nke steeti a bụ Ambassador Ojukwu bụ onye anabatara na Tafawa Balewa House dị na Abuja site n'aka odeakwụkwọ kpụtọrọkpụ nke Ministry Dunoma Ahmed ya na ndị ji ọkwa director dị iche iche na ya bụ ministry. Onye nta aka anyị bụ Princess Ekwi Ajide ga-akọtọpụ akụkọ a. Ha duziri minista ọhụrụ maka steeti gaa n'ihu ọrụ ya ebe ọ gwara ndị nta akụkọ na ọ ga-eji nnukwu amamihe ya rụọ ọrụ iji mepụta atụmatụ D4 nke ọchịchị onyeisi ala Bola Ahmed Tinubu n'usoro mbido mba ọzọ. Ọ kọwara na ịbịaghachi azụ n'ụlọ ọrụ mmekọrịta mba ọzọ dịka ịlaghachi n'ụlọ ya ma ọ bụ njem ozi nke abụọ ebe ọ bụ onye nọ na ministri ahụ kemgbe. Onye nnọchite Bianca kwere nkwa na ya na minista onye nnọchite Yusuf Tuga ga-arụkọ ọrụ ọnụ iji hụ na a na-echebe ekike ndị Naịjirịa nọ na mba ọzọ ka ha wee rụọ ọrụ nke ọma iji mee ka atụmatụ ahụ ka ọ pụta ìhè. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.